Govano Soludo nke Anambra State ekwugo nkwa o kwere ịlụzigharị emume dịgasị iche iche n'ụlọ akwụkwọ ọha na eze nwe gụnyere ịkwalite mmụta bụ ọkpakọpị nyegara ụmụaka ndị ogbenye. Govano Soludo onye kpọrọ oku a n'oge njem mkpọtụrụ bụ nke bịara site n'aka minista na-ahụ maka mmụta bụ ọkammụta Tahiru Mamman na Abuja ụbọchị Tuzdee kpọrọ oku ka e nwee ezigbote njikọ aka kpọ ọkụ nọ n'etiti ministri etiti na-ahụ maka mmụta nyegara ịkwalite mmụta bụ ọkachamma na steeti a. Onye na-akọrọ anyị ihe na-eme na Abuja bụ onye ọrụ ABS bụ Princess Ekwela dekọrọ akụkọ a n'uju. Govano Soludo siri na ihe mere ya ji bịa njem ahụ bụ ka ọ rịọ nrụkọ ọrụ ya na ministri maka ịga n'ihu iweta ebumnobi nke anọ nke UN Sustainable Development Goals. Dịka o siri kwuo, gọọmenti etiti dị oke mkpa n'ihe gbasara mmụta nke nọ n'akwụkwọ omengwa ngwa. O kwuru na gọọmenti ya na Anambra ewepụtala ụzọ dị iche iche inyere ụmụaka Anambra aka nha anya maka ịga n'ihu. Gọvanọ ahụ kwuru na otu n'ime agba mmụta anọ dị na steeti ahụ na-adịghị ike bụ ụlọ akwụkwọ nke ọha, nke mere na gọọmenti ya na-eleba anya n'iwulite ụlọ akwụkwọ ọha ịbụrụ nlegara anya ụlọ akwụkwọ ndị ọzọ. O kwupụtara na ndị nkụzi dị 3,000 a ga-ewe n'ọrụ ọzọ bụ maka ụlọ akwụkwọ ọha kpọmkwem. Na nzaghachi ya ka minista ahụ ọkammụta Tahiru Mamman gosipụtara njikere ya na Anambra ịrụkọ ọrụ ma kwukwa na ọ bụrụ na gọọmenti ndị steeti ọzọ ga-eṅomi gọọmenti Anambra n'ime ka mmụta na-agawanye n'ihu na Naịjirịa karị ịbụrụgo obodo ọma. O toro Govano Soludo maka ọtụtụ ọrụ ọ na-arụ maka njikọta uto mmụta nke gụnyere inye ọtụtụ ndị nkụzi ọrụ, inye ịgụ akwụkwọ n'efu, ọzụzụ ndị ntorobịa na inye aka ọrụ n'efu, ma kwe ya nkwa na ministri ahụ ga-akwado ya n'ụzọ ọbụla. Ọkammụta Mamman sịrị na ha ga na-aga n'ihu iwepụta atụmatụ ga-eme na ọ dịghị steeti a hapụrụ ma ọ gaghị enwekwanụ nwata ọbụla na-adịghị eje akwụkwọ. Site na Abuja, Princess Ekwela, akụkọ ụwa ABS.